If akwa na-ekpuchi dị too much, that is, if akwa na-ekpuchi kalịrị akali. Maka gịnị, many people na-agabiga so many things. Mana amadu ụwa George, ife onye a n'ilo imama na onwe ya na-eme. Ife onye a n'ilo imama na onwe ihe ọ na-agabiga. Ọtụtụ ndị ejigokwa maka ọnọdụ dị otu a kwufie ọnụ. Ọtụtụ ejego ebe dị iche iche na-achọ solution, yet onwebe solution fapụta. Ọ bụrụ na fada agba mbọ, fa na-agba mbọ ife ha na-eme do ha anya, but ihe na-agba ha mgba ka ha na-amarọ. Onye ka iji nọrọ ebe a taa. Tata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ, the first day of the new moon. Dịka okwu Chineke gwara anyị na the first day of the new moon, doors will open. Now, dịka m kwuru na mmalite na ndị mmadụ na-agabiga a lot. Ife akwa na-ekpuchi dị too much. Ihe ndị mmadụ na-agabiga mana ifu ha n'ilo ị gaghị ama na ihe ha na-agabiga. If they will try to be like others, mix up with others, ana-achị ọchị mana analue n'ime ụlọ nke bụ eziokwu onye analue na biya ya na ife ụwa a na-eme. Mana nke bụ eziokwu bụ na okwu Chineke nwere a very good provision, ihe a na-akpọ solution to ihe ọbụla mmadụ ọbụla na-agabiga n'elu ụwa. N'agbanyeghị ya so many people adịgo disappointed n'aka ndị church, ndị pastors na ndị prophets, n'ifi na faith tinyego all their faith and trust n'ebe ndị isi ụka nọ. At the end of the day, ha chọpụta no taking advantage of them and taking advantage of what they are passing through for the pastor or the prophet to enrich himself. They will have ball galanya, yet ihe na-ebe ka na-ebekwa na ndụ ha. Others achọghị n'ụzọ dị iche iche, ụfọdụ achọghị n'ụzọ omenani, ụfọdụ achọghị n'ụzọ omenani ma jee lụọ ọrụ mmiri, lụọ ọrụ nke a, setụlụ anyị. After every settlement and settlement, ihe na-ebe ka na-ebekwa. But there is a provision, as I told you, that God said on the first day of the new moon, doors shall open. Otu aka na anabata gị n'ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Tata bụ mmalite ọnwa ọfụ, ọnwa pụtalụ taa. That is the first day of the new moon. And according to the word of God in the book of Ezekiel chapter 46 verse 1, the Bible says, on the first day of the new moon, the door shall open. Amara m ụzọ onye ilo mechi megide gị, mana eji m okwu Chineke abịakwute gị taa. If you can just follow this broadcast, I am my but I will plead with you to share the broadcast as you join. Amara m magwana so in this broadcast, amara m we share the broadcast. If you have shared the broadcast, please let me know in the comment section. Share the broadcast. If you have not shared the broadcast, please do share the broadcast immediately. Dịka m kwuru na mmalite na ihe akwa na-ekpuchi erika. I will repeat it. Ihe akwa na-ekpuchi erika. Ihe ndị mmadụ na-agabiga dị too much. And so many people actually go solution jee na church erie ha. Ha gbaa card, anata ha ego consultation fee. Ka ha wee man of God. Nata ha ego deliverance. Ihe otu awụ na-eji. Ha go ihe nsọ dị iche iche, ma mmanụ nsọ, ma ude nsọ, ma okwuma nsọ, ma kwilikwili nsọ, ma yabasị nsọ, ma aja nsọ, ma handkerchief nsọ, ma apron nsọ, ma mantle nsọ, ma okwuma nsọ, ma ogiri ekpeghị nsọ. Ihe nsọ niile ahụ ego kọcha anya, yet ihe na-ebe ka na-ebe. Ihe ndị a niile bụ ihe chọọchị jikwa na-achọla ego. Solution adịrọ n'ime ya, ebe solution dị bụ n'okwu Chineke. And n'ime ije ozi nke a, anyị gara ime ka iguzo n'okwu gị. I'm going to tell you one or two things, the way ị ga-eji na-solve your problem by your own self. And there are things you can settle by your own self. Ka m kwuo ya ọzọ, enwere cases you can settle by your own self. If you can listen to me, you won't need a pastor, you won't need a prophet, you won't need a dibia, you won't need a reverend father, you won't need a Zewanyi to solve these problems. And that is what I am here for. That is what I have come to show you. He will solve a problem between now and the next 4 days. Listen again. He will solve your own problem between now and the next 4 days. The other share button because you may need to listen to it again and again. So if you don't share it, according to your page or on your wall, when you want to listen to it, you may find it difficult searching for the video. But if you can share it and have it on your page, on your wall, it will be easier for you to handle. Now, open the share, go the broadcast. Make a money share, go the broadcast. Now,
I will start again by pleading. I crave the indulgence of Ndi na Sobuain before. Can we mepetu anya ndi ofu no netiti because we have a very big, a good number of followers, new followers. Now they may not know about this day, but I'll open their eyes a little. I got my note so that we'll go into the prophetic. Okay. Are we worshiping the moon? No, we are not worshiping the moon, but we are using the moon as our time, our clock. Let me use the word clock. Before the arrival of the white men, even our ancestors, they can tell you na mbachi apugo, that is na chiefugo mobo na yende otu elugo o ihe anyanwu na onwa mgbede biaba ena na shadow esi na shadow mari ihe na aku mobo mari ihe oge bu. Now the moon is just there for us to know, to remind us that it is another season, it's another time for us to make declarations. That's why I said I will show you things you need to know, and I've always said it na this broadcast. See, now, when you don't know things you are supposed to know, things that are not supposed to be happening in your life will be happening in your life. I will say it again, and I will say it in Igbo. Mgbe na amari ihe kwesi ka ịmalụ, ihe na-ekwesịrị ime na ndụ gị, a na-eme na ndụ gị. Mana ịmara ihe kwesịrị ka ịmalụ, those things na-ekwesịrị ime na ndụ gị, ama mmezi na ndụ gị. Ọ bụ na ị na-feel na maybe na church fail gị, did go disappointed by the church? Now, each solution to your problems, we go na church. All they could do is to tithe na seed na consultation fees. Na go here so when I see a go save. It is because there are things you are supposed to know which you don't know. Oh, you can chop on your catch up a solution to those things. Now, it is still because there are things you are supposed to know which you don't know. And that's why I want to open your eyes a little. Why is this day a very important day in your life? Gini pata, a day like this, a very important day in your life. The day on one for patala. Now, somebody may be a little bit confused from the phone on the TTI about the Romans calendar, January, February, March, April. No, because the Romans calendar, it has no spiritual undertone. Mania in make it be here with spiritual undertone because we don't know kukowa. We don't know kukowa. Onwa na anya Chineke keria ni assignment. Now onwa fo pota okwu Chineke dịka okwu Chineke kwuru na Isaiah 46 verse 1. Osi n'ụbọchị mbụ nke ọnwa ọfụ ụzọ ahụ mechiri emechi ga-emepe tupu nga n'iru onye ọbụla na-anụ ọnụ m this evening. Ihe ọbụla bụ ụzọ mechiri emechi maọbụ mmụọ mechiri ụzọ gị maọbụ mmadụ mechiri ụzọ gị, and the na-anụ ọnụ m taa bụ the first day of the new moon. I am making it a prophecy to you. That closed door must open in the name of Jesus Christ. If you believe it, I want you to say amen. I am saying it prophetically as a servant of God. Manasi kwa obu na onwere ike ọzọ nwere nji eje ozi nzobele ezobe we na ogbu ndị mmadụ. Chineke kwukwana ka ihe gara m nke ọma. Mana ọ bụ na na-adabere n'ike mee ka Kraịst na ndị nwụrụ anwụ binie. Eji m ike ame ka Kraịst na ndị nwụrụ anwụ binie na-ekwu okwu n'isi gị nwa maọbụ ezinụlọ gị. Ihe ọbụla bụ ụzọ onye ilo mechiri, ihe ọbụla bụ ụzọ ajọ mmụọ mechiri na ndụ gị, emechiri ụzọ biznes gị, emechiri ụzọ celebration na family gị, akụchiri biznes gị akụchiri destiny gị akụchi, asịrị ihe ọma ama na-eme na ndụ gị. I speak as a prophet of God today. Ụzọ ahụ onye ilo mechiri na ndụ gị ga-emeghelele. Ka ụzọ ahụ onye ilo mechiri na ndụ gị malite imepe taa bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Na ndabere dịka okwu Chineke si dị, enye m iwu ka ụzọ amalite imeghe taa, ka isoro na ndị ga-akọ akụkọ ọgbụgba ama anyị ga-anụ wee mara na Chineke na-aza ekpere eziokwu, in the mighty name of Jesus Christ. Now, how many times ka anyị na-eme ekpere ụbọchị mbụ nke ọnwa ọfụ? Ọnwa na-apụta 13 times in a year. Ọnwa na-apụta 13 times in a year, and ọnwa na-apụta every 28-29 days. Ọnwa na-apụta every 28-29 days. Listen again, don't forget that I told you. Now, there are things you're supposed to know. If you don't know those things that you are supposed to know, things that are not supposed to be happening in your life will be happening in your life.
mana ịmara ihe kwesịrị ka ịmalụ ihe na-ekwesịrị ime na ndụ gị ama mme na ndụ gị na achọrọ m ibute mmụọ gị na akọnuche gị na ọmụma gị n'ihe kwesịrị ka ịmalụ this night. Okay, ka ihe a na-ekwesịrị ime na ndụ gị wee kwụsị ime, ka ihe a na-ekwesịrị ime na ezinụlọ gị wee kwụsị ime. And again, ka iwe nwee ike malụ that you can solve that problem, that spiritual problem by your own self. Because oge bido taa anya ka m ji gwa gị n'oge si gị, I know it was announced, get your honey ready, debe mmanụ aṅụ gị ready, get your salt ready, get your anointing oil ready. These are the things I will teach you how to use to solve your problems by your own self. If that every satanic yoke in your life will be broken, even without a pastor, even without a prophet. Onwere onye ga-erizi gị, onye amụma ọbụla ama erizi gị, pastor ọbụla ama ejizi gị bụ ọgaranya, prophet ọbụla ama ejizi gị bụ ọgaranya, prophetess ọbụla ama anapụzi gị ego ịtara afụ kpata. Ọ bụrụ na ị na-esonyere m, biko make sure na ị pịara aka na share button. Ọ dị very important, ọ dị very important, ọ dị very important. Mgbe pịara m aka na share button. Oh, now what am I saying? What am I saying? Every 28-29 days ọnwa ọfụ na-apụta. Then I na-eme ekpere 13 times every year, and that is every 28 and 29 every new moon. Now agwa akụziri m gị ihe the other time maka monthly cycle ụmụ nwaanyị, maka ndị na-afụ nsọ ha. Otu aka nsọ ha na-apụtakwa every 28 and 29 days in a year. Sorry, in every 28 and 29 days, nwaanyị afụkwa nsọ ya. Ọfụchakwa ya now, ọ gakwa 28-29 days, ọfụkwa ya ọzọ. That is the cycle. So the moon appears every 28-29 days. Now, looking at it, 13 times every year. And I've told you that even the wall of Jericho in the book of Joshua collapsed when the children of Israel marched around the city 13 times. So open on where Pelem Nyegi, open on where Pelem Nyegi, a Pelam Wessigani gave me 13 days. Don't be surprised. It is only reason. Only Pela gave me again mother bullet Pelo gave me for 13 days. Now I said now Israel marched around the city of Jericho 13 times. Ezoku na go mgbe na aga Sunday school maọbụ mgbe na aga block rose and all the time. Akụzili gị na Israel gal around the city of Jericho. Mgbidi Jericho wee daa ugboro asaa. Mana ijeze wolo Bible gị fụ na ọbụrụ ugboro asaa. Gekwa m ntị. If you pick your Bible, you find that na ọbụrụ ugboro asaa maka gịnị? Na Chineke gwa ha na ha ga-aga around the city of Jericho 7 days. But the first 6 days, ha ga na-aga once every day. Man, already the 7th day, Haggai 7 times. The first 6 days, Haggai once every day. Already the 7th day, the last day, Haggai 7 times. So when you bring 6 days plus 6 times for the 6 days, plus the 7 times, Haggai the 7th day, okay, 13. I have told you again, let me repeat it again. The moon appears 13 times every year. Now, what do we do on the first day of the new moon? Oh, only the ignorant. Nabu uposembu nko you don't take it serious. Iwelu ubose ameru ubose ije alarola, ubose ije jaba club, ubose ije blue wine napu, ubose. It is a day where every very highly a very high spiritual undertone. That no abu ubose snake wagi na ige ejiaka gi mepe uza aho onye ilo mechiri na ndụ gị ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Okukwari amaka ụbọchị izu ike mana nke a bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. And I am praying for somebody that is listening to me now. No matter what you have passed through, ekwu m na mmalite si na ife akwa na-ekpuchi erika, ife ogodo na-ekpuchi dị too much. People na-agabiga so many things. Mana ifu ha ga ama ọnọdụ ajọ mmụọ wetara na ajọ ọnọdụ ajọ mmadụ wetara. Now, and some people will look say, no, my dear, it is not. Some people will go say, because Amaro Mwadone share this broadcast. Because help me share this broadcast. Oh, my page is not monetized, and my page will never be monetized.
So I am not pleading with you to share the broadcast. Can Facebook work? Even as you share the broadcast, because in the Ghana Erika, in ignorance Erika. And I am praying for you that is listening to me, no matter what you have passed through in life, no matter what your family has been into, no matter the enemy that is oppressing you and your family, no matter the forces of darkness that has closed your door and said that no good thing will happen in your life, I am praying for you now. Give one afu testimonies in the mother at this page. Give one afu testimonies in the mother at this page. Obuni kwena uwagafukwa your own testimony mbena deganya. Believe me, as I pray for you now, that door the enemy has closed in your life, that door the enemy has closed in your family, that door the enemy has closed in your marriage, that womb the enemy has closed, that door the enemy has closed in your business. Today I decree this first day of the new moon, in accordance to the word of God in Ezekiel chapter 46 verse 1, that door shall open. That door shall open. That closed door shall open. In the name of Jesus Christ. If you believe it, I want you to say after me, every closed door in my life, every door the enemy has closed in my life, be opened in the name of Jesus. Say it, every door the enemy has closed in my life, be opened in the name of Jesus. Say it again, every door the enemy has closed in my life, be opened in the name of Jesus. You can write it in the comment section. Every door the enemy has closed in my life, be opened in the name of Jesus. Write it in the comment section. Every door the enemy has closed in my life, be opened now in the name of Jesus Christ. In the comment section. Every door the enemy has closed in my life. See, if you miss this day, if you miss this day, I'm asking me hijaka. Every door, many people neche this new moon eche. This new moon broadcast eche. Mane maken ekwensu si emi he enwere ike tato bupu ya n'obi ha pam pam. But I thank God that the video will be here till the next 1 month. Facebook will delete is every live broadcast after 1 month. So for the next one, for 1 month, the broadcast will be here. So onye miss Goduliata can still join the next day. Because Arion na yogebu ki share the broadcast. If you have not shared the broadcast, mami John Megi, I don't know what wrong I did to you. Nigga share the broadcast. And the way you get wepuginaru, that nigga share the broadcast, just share the broadcast. It won't remove data from your phone. It won't remove any data from your phone. Please share the broadcast. Kandini no do na adege mma. Ndini no nyilo mechiri uzo ha. Ndini na achi ochi. Ndini na eme akaje. Ndini na chagoli ihe na ndụ ha anya si kai weri otu a n'otu Chineke si chọọ ya. I can say it again and again. Ni ọnọdụ ọjọọ adị na ndụ gị ị na-asị na otu Chineke si chọọ ya bụ false allegation ka ị na-ele on God himself. Listen again. Ọnọdụ adị na ndụ gị, ọnọdụ adị na family gị, ịgbago n'enu gbaa naanị, mee n'enu mee naanị, jee ekpere onwere isi, mee na dibịa onwere isi, mee na eze nwaanyị onwere isi, mee na ọdịnala onwere isi. Iwe conclude ya na otu Chineke si chọọ ya. I have come to tell you, it is not the will of God and the mind of God. And I give you between now and the next new moon, ọnọdụ a ga-echange. Ị na-afụ ndị na-abịa nye testimony, ị na-afụ ndị na-akpụta efi, ị na-afụ ndị na-ebute moto, wee na-abịa ekene. Onwere onye m na-achaji ego wee na-eme ya. Onwere onye m na-achaji ego na. All I need from you is to believe. Believe. You will see it happen that between now and the next new moon, otu ọnwa ọfụ pụta taa. Mgbe ọnwa ọfụ ọzọ ga-apụta, by the time ọnwa ọfụ ọzọ ga-apụta, n'aha Jesus Christ ọnọdụ ahụ agbanwego. Asị gị n'aha Jesus Christ ọnọdụ ahụ iche na otu Chineke si chọọ ya, ị ga-afụ na ọnọdụ ahụ agbanwego ka iwe ma na ọ bụrụ otu Chineke si chọọ ya. The will of God, ebumnobi Chineke bụ, I know the thoughts I have for you, thoughts of good and not of evil, and to give you an expected end. As you just entered 2026, amam na ị nwere expectation. Onye ọbụla dị ndụ nwere expectation. You have an expectation. Now by December this year,
Ni mega achieve 1, 2, or 3. Now, it will be an abomination. Ni they follow this broadcast every new moon. It will be an abomination. Ni they follow this broadcast every new moon 13 times. I name here. In the lunar calendar, this is the last new moon. The next new moon got put up by February 9 or February 10. Gabu, the first new moon na the lunar calendar. But I'll bring out time to teach that one. Because the Romans calendar that said January, February, March, about New Year, few weeks ago, the na the lunar calendar. This is the calendar that has spiritual undertone. Nke nibu nke ndị Romans calendar bụ ihe ha gọọmenti ha wepụtara onwe ha ka ọ na-ewere ya na guide ụwa. But when you want to do spiritual things, consider the lunar calendar. Onye ka njisi gị na ọnwa ihe kwesịrị ịma. N'ụbọchị mbụ nke ọnwa ọfụ ha bụrụ ụbọchị a na-aṅụ aṅụ mmanya egburu gị gajajaja ijela kpuo ụla. Ịma na ị ga-anọkwa till December without achieving anything. Listen, the first day of the new moon, ọbụrụ ụbọchị a na-eje eme TikTok, na-emebe ka ndị akwụkwọ na-adọ. At the end of the year, what he may achieve. If there is a day you will not seek the face of God, ọbụrụ the first day of the new moon. The first day of the new moon is a day igeji chọọ iru Chineke ma chọta ya. Kwuo okwu maka ọdịmma gị. So in the next 5 minutes, I'll be teaching you about the salt, the honey, and the oil. Ihe igeji eme. Dịka m gwa gị that I teach you how to solve problems by yourself. No pastor is a miracle worker. No pastor can answer prayers. No prophet can perform miracles. It is God that performs miracles. So if it is God that performs miracles, don't be surprised that through you, when I teach you the right thing to do, when I tell you to do this way, and that way, by the time you do what I tell you to do, in accordance to the word of God, you will see things changing in your life without you consulting any man of God, without you consulting any dibia, without you consulting any Ezewanyi. Now, I was saying something that it will be an abomination. No one will follow this broadcast. Not just for today, but for every other day. I name new moon prayers. Ogapo an abomination. From now till December without achieving what you expected. Remember, I told you, you have an expectation. You that is listening to me, you have an expectation, and that is why God said in the book of Jeremiah that I will give you an expected end. At the time, now the expected end by December, those things gonna January. This is my prayer request for the year. These are my prayer requests for the year. Pastor Gasikwagi, nobody choke here do to a man, he sow seed. Forget that. Forget that. If you want to sow seed, let it come from your heart. Don't let anybody manipulate you. Don't let anybody compel you to give. Nige sow seed nka weme. Okay. For instance, let's assume last year, agwagi nige sow seed ka iwe nweta ihe nacho. He sow seed. Agwagi niga agbaka the man of God. Ibaka the man of God. Agwagini ga ego ihe nsọ, handkerchief nsọ maọbụ kalenda nsọ maọbụ bangle nsọ maọbụ ife ọbụla mmanụ nsọ maọbụ mmiri nsọ, igo ihe nsọ. Agwagini ga everything agwagini ga-eme imecha anya. The truth bụ na ịchọ igwe onwe gị eziokwu, imana all those things didn't even work for you. Ọbụna onye work man your own faith ka o ji wee work. But the truth, Chineke gwa that you shall know the truth and the truth shall make you free. Not the anointing oil, not the anointing water, not the agent of minister.
And that's why I want you to exercise this by yourself. So that you see yourself solving your own problem by yourself. Okay. God will give you an expected end. And before the end of this year, I am praying for you that is listening to me. Before the end of this year, you will be counting your achievements. Did I say this to somebody? I said before the end of this year, you will be counting your achievements. Can you say it by yourself? Before the end of this year, I, Ephraim Ononye, will be counting my achievements in the name of Jesus Christ. Say it, mention your name. Mention your name as you say it. Before the end of this year, I, Ephraim Ononye, will be counting my achievements. I want to see it. I want to see you write it in the comment section. Before the end of this year, I, Ephraim Ononye, will be counting my achievements. Please don't forget to put your own name or don't put my name. I am saying it for myself, so you can say that one for yourself. Tinya forget yenankem. Say it again. Before the end of this year, I, Ephraim Ononye, will be counting my achievements. One of the things in Nakusikwaloge again, Bona, Bible says no all nandu dile naka. The power of what you say. Also, there is power in spoken word. Listen, Bible did not tell us that there is power in anointed handkerchief. Bible did not tell us that there is power in anointed water. Again this year. The Bible did not tell us that there is power in anointed handkerchief. Just last Sunday, one man said, "Na anoint hand towel, face towel, ogo na church on a ministry somewhere in Lagos. No go 200,000." This is a very serious manipulation. God said that judgment will start from the church. So many people are under bondage, religious bondage. Ndi pastor and the prophet makwankebe eziokwu. Inegamonte. I think the pastors and the prophets makwankebe eziokwu. But because they want to use your ignorance to make money, they will hide the truth from you. They will make it look as if na handkerchief. Do you know that at times some of them they will hire somebody that will come and give fake testimony? Na nyagolu handkerchief we na be container dangote we mi se uzo patazi abia. And when you, because of your ignorance, when you listen to such testimonies, go handkerchief 200,000. Go million 6,000 water. You go anointing oil. You go anointing whatever oil. You go oil 15,000. You go ajanso. You go pilonso. And so many other things. Unfortunately, those things did not work. And they will not work. Because the Bible tells us there is power in what you say. That is why I said, I will teach you how to solve your problem by yourself without going to any pastor and any prophet. I have just 2 minutes to start the teaching. I have just 2 minutes to open your eyes. So share the broadcast if you have not. Please. Please and please share the broadcast if you have not. Write me in the comment section. Write me on WhatsApp after the broadcast. The admin is dropping my WhatsApp number in the comment section. I know you can see the admin dropping my WhatsApp number in the comment section. All right. Before the end of this year, I am telling you, by the grace of God, you will be counting your achievements without anybody extorting you, without any pastor taking advantage of what you are passing through to enrich himself, without any prophet demanding or collecting your hard-earned money from you, without anybody deceiving you with any ihenso.
Because when you get tired of all these things, so when you get tired of sowing of seed and all these things, first fruit offering, the first money you make in the year, you worry about. When you get tired of all these things, all you you cannot cut off, but it's here akacham. All you cannot cut off, but it's here akacham. Please, Indina join the now. Nyaramaka share this broadcast. Oh, Biko. Ejma Chineke Rogi Biko. Nyaramaka share this broadcast. Biko. Only your job Megibaram share this broadcast. Not because na my page is demonetized or because na nachoka mark kwa. My page is not monetized and will never be monetized. Uzoma kanji na basa. Now, how do you help yourself? Solve all your spiritual problem without going to anybody. Listen to me. Number one, believe. I hope you're listening to me. Number one, believe that there is God. Number two, believe that God can hear your prayers. Not because na ibu ezigbo mmadụ, but because na enwero mmehie dị n'ime gị. Come, because there is a man that has died on the cross of Calvary for your sake. Okay. Now, a day like this will be the first day of the new moon. Make sure now account here 28 days or 29 days from today. Imal gonna the next new moon gaputa. All right. You use water. I hope somebody is listening now. Ndi ochia, ndi na esonye bu anyị before, ndi mabu makia. Don't I make and then mara. Then after which I measure the prophetic declaration. We make here. Oh, Greece not before half of the year. Okay, Ochoro can kill you end of this year. Organa count achievements and blessings. God bless you for that. Make sure you make share button. Oh, because make sure you share the broadcast. Because oh. God bless you. Now, iweta water mmiri. Tata bu bosembu nko onwofu. Isida ni melia na this midnight. Moni melia early in the morning tomorrow. Ngana akuzie. Ndi na eme testimony ha na abiakwano. And some people na afukwa testimonies in there na social media here. These are the things you do for yourself and by yourself, not running to any prophet or whomsoever to do it for you. You do it for yourself and by yourself, and you see the result. And you see the result. Okay. Ibanye mmiri igeji saru na bucket. Mobu mmiri oku, mobu mmiri oyi. Onye na say I'm a new follower, please make sure you share the broadcast, please. God bless you. God bless you. God bless you. God bless you. Achokwana m ka ede mma. Obure mekata asị na agba aga ụchụ. Iji wele ego jebebe mmadụ sị na onye aba aka na asụ ụchụ. Ndị ori na amaju everywhere. Oluzi ebe anya wee olukuzu ụchụ nke nyanwa bụ enya bakwa gị n'onu. Ụchụ abụrụzi arrest to power 2. These are the things you can solve by yourself. And when one video, I will still look for the video and bring it up again. We work that there are cases you need to go to your mother. You don't need a pastor. Whom you need is your mother. There are cases you go to your mother. You don't need a pastor to solve such a problem. And that one you get your mother no such a case like ihe basaro mwanyi karisia na ilugi inudi no nwere na ege gonu ilugi inudi na ina nwe disappointments and so on nke abu mwanyi or na itu ime bulugi problem
and they go medically, open on what a problem. Game into of mouth. Mobuni na nwebe miscarriages. Mobuno na bu ikpobafia na shop gi onwuro na atupulu go onu. O no na bebe ndi ozo ga succeed iga ya ifele. Ngo gente. These are things you go to your mother for, not to pastor. The open a magada anoro kwando. Cool down, oh. Cool down. Open a magada anoro cool down. I'll tell you what to do. I'm more on this share go this broadcast because share them broadcast now. What is very important. Now, you go to your mother with 4 things. Number 1 is egg. Aqua. You go to the end crate. I know Akusugomi has severally. But I want to touch it again because I went ototundi ofu written at this page. Number 2, borapa. Number 3, bumili. Number 4, milk. These are the things you get your mother. Tumadundi kwesigoli nudi na nubedi. Tumadundi kwesigoli mungwa na mube unwe. Tumadundi kuofu ebe na ndu stagnancy da hada agaga. Odu haka mmadu obulu honu. Odu haka cast a spell on them. Pastor ne welugi na akpala ego. Prophet welugi na akpala ego. Oma agwa gi eziokwu a. Oma agwa gi. Or pastor ne feed from you. O ga-agwazi gi ihe ga-eme ka iwe dị mma. O ga na-achọ ka ị na-depend on him. Ko wa na-anapụta gi ego. Anebu amuma agwagwu. Every day anebulu ga amuma. Every week anebulu ga amuma. Every month anebulu ga amuma. Yet nothing is changing in your life. Gezianti kam obulu ndio umoni chosegi kam piagore now. Kam piagore. All right. Take these 4 things to your mother and take them to her very early in the morning. Mbona atabega tutu. Take these 4 things to her very early in the morning. Mbona atabega tutu. I think this new moon's teaching na the deeper, but let me go that way. Maybe on one day Jimakaha Chokam got this direction. Wake her up. Kneel down for your mother to pray for you. No matter what you are, kneel down. Ikbelani kanwewu jangutan ala. Water, wait, I'm coming. I know what I'm doing. I'm coming there. I'll talk about the water, the salt, and I'm not each okay. And when did it? When you kneel down for your mother to pray for you, your mother will ike because no matter ochoko bi kwasiga aka ni sikberege bele yo ya si abi kwasiga aka na shoulder. Lo mama ginya bi kwasiga aka na shoulder we berege bera. Isaiah chapter 22 verse 22. Or see, the key of the house of David I place upon his shoulder and it shall open. I will place upon his shoulder. Isaiah 22:22. I will place the key on his shoulder and it shall open. Isaiah chapter 10 verse 27. Every burden on your shoulder shall be lifted up, and every yoke from your neck shall be broken. For unto us a child is born, and unto us a son is given, and his government shall be upon his shoulder. And when he was baptized, the dove came from heaven, did not land on his head, landed on his shoulder. When he carried his cross on his shoulder. Okay, now, shoulder. If I teach you about your shoulder, but just malugodu nebe your mother get because na your shoulder. Only na ju ihe agejije ku mama akwa rapa mmiri na milk. Akwa nwere ike bụ 1 crate ma half crate. Obugodu nwanyi ba na mgboge ebe ni ma chọrọ ikpa ha. O we can say na anya eri akwa because us nteri ji akwa eji agbaja. Nteri kwa eji agbaja. Ni ameri kwa akwa na eji achụ aja. Obugodu na mnega de eri akwa. 1 crate or half crate.
Rapa, why? I'm teaching you how to solve your problem by yourself without consulting a pastor or a prophet. Ishagokwa the video. Nanagego, I'm not demanding money from you. If you know me for the 27 years in Lugololwa, for the 27 years in Lugololwa, if I have ever demanded money from you, testify against me in the media. I will not demand money from you, but I will tell you what to do. It is if you now, Mama Gibi Pasaki na your shoulder. I will go and give you shoulder. Give a walaka. Because na your to your novel. Eba ana otubogi. Ama mi hende bono na kpe. Ihe agbapula agbapudi na afogi na ani afogi. Your novel. Otubogi. Place this finger there. When your mother will be praying for you. Now can call us again. Number one, the finger on your navel. But now one you need belega bela ni heji kologenia. Boeba ko siga. Ana kwe umbilical cord. Sina navel webe na navel. Umuri hege me ke peria gari lolu nisigi. Umuri hege me ke peria gari lolu nisigi. Because of what haji kologenia. Ana kwe umbilical cord. Sina navel webe na nkegi. Mbi kanona afuya. Then again, do not forget na mbona di be imegi now akwadia na afọ formula gi. Number 2, an magwai wa ige jinyi akwa. Number 2, wa ige jinyi rapa. Did amolo gi, whether you like it, whether she likes it or not. Ogote rapa. Ogote rapa eji weke chitegi ozuba mupotage. The middle finger. The middle finger. Yana ju which finger? The middle finger. Number 3. Ngwa mulugi izi zonye gibu mmiri. So ige butelie mmiri. Eda ni butelie na pack bottled water. Oni nwere go bottled water. Butelie sachet water. Mana sachet water bugo ha regular water. So ko we value jisilili ke cho bottled water bugo du njobele. So ihe bonye gibu mmiri. Nyekodulu mi mmiri oh. Then here kito I mentioned about milk. Makana the next thing on your after going to give mmiri bu alia. So you can give her liquid milk, you can give her powdered milk. You don't tell her how these things. Make a gas no here cholo. Do one yem assignment here. Obuli hendi abia bekute mamia for say he gote we sit here down say what means you could wag distance. Obona mamia machabu. Spiritual things idio too. What means you who taught you this thing? Onye obona bonye ne my help was spiritual. Gajugi Kodeye Kusirigi Ham now wagging out. Who share the broadcast? Oh, Makandana said that their parents are late. Obuni walu kesi, Obro case nine, Obro case nine, require car. Obuno case, in a case require you meet your mother and your mother is late. Because go anything. Manya anything gaba ebe amuru mama gi iku nne gi ilugodo ebe afu oburu nwata kele na ebe anya kpere ga ekpere and make sure na isekpu ani not n'ime palo make sure na isekpu ani na aja ani be nne gi iku nne gi bia abiam ịnalụ ngozi n'iku nne m ka o kpere ga ekpere ihe na agwa gị miri nne oburu onye ọbụla amụ ya and oburu ndị na-eme ya dị ready ịgwa gị ya because ọ ihe ga-eme ka ị nwere onwe gị kpamkpam ị gaghị na-ebuzi ego na-eje nya ha na chọọchị ị kwụsị ịgba kaadị ịfụ man of God ị gaghị agbasị kaadị je na afụ man of God ị gaghị na-ewepụtazi ego ịtara afụ kpata na-enye pastor na prophet na dibia na eze nwanyị ebe ị na-achọ solution to your problems. You can solve problems by yourself. Now debe nke ahụ n'akụkụ
What of us that our parents are late? I'm going to give you game. You know where your mother comes from. Or your maternal home. All right. Ndi kunne gi mana your mother anwugo. Ndi kunne gi mana your mother anwugo. So ibia ha ga mana nwadi na ha bia. They will bless you. No neku maka ndi na outside Nigeria or inye your siblings or anybody ego. Ogoti ihe ndi anye your mother. Agwa your mother na ị ga-akpọkwa ya na phone na 5 o'clock Nigerian time. Ịkpọkwa ya na phone na 5 o'clock Nigerian time. The only difference bụ na aka ya amade na your shoulder in the physical. But make sure na aka gị dị ebe a na your novel mgbe ọ na-ekpere gị ekpere. Alright. Ka anyị kwuzie gbasara the first day of the new moon. Ebe a ka anyị ga-anọchikọtazi. Agwa ngị na m ga-emepe anya gị zunye gị oru ka things you can do for yourself to solve your spiritual problem for yourself. Biko onye ọbụla ebu ejikwa n'ụbọchị mbụ nke ọnwa ọfụ wee na-egwu egwu. The first day of the new moon bụ a very great day spiritually for you. It's a day enye gị open check ka ife ile ya. It's a day Jehovah sị gị ngwa na-eta ka ọnụ ụzọ dị mma gị ga-emepe. Iluzie ma ọ bụ na ịdị ignorant of it na ịmarọ maka ya ịṅụrụ nkwụ gaba gbalụ club gaba ị nwere ike ịnọ till the end of the year without achieving anything. But I pray for you again, before the end of this year, you'll be counting your achievements. Let me have your time. Before the end of this year, you'll be counting your achievements. In the name of Jesus. Just what you do now is, okay, what you do now, my time is running out. What you do now is make sure you share this broadcast now. Share the broadcast now because I'm about ending it. Open the share the broadcast. I'm going to be wiggy. Now get the water. You are betting water. Every first day of the new moon, he gave me for 4 days. He gave me for 4 days. Otu atata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Otu ọnwa pụta today. He gave me ta. Either ni mere na midnight. Money may very early in the morning, but he get malaria before she fusasia before I pour in the morning. He get malaria. Bring a pinch of salt, not a cup of salt, not a spoonful of salt. A pinch of salt. Bele tiye na mmiri ahụ ị ga-eji wụọ. Ihe ga-agụ na Bible bụ 2 Chronicles, 2 Kings chapter 2 verse 19. Chapter 2 verse 19, 20, 21. You will find it there. Or see the men of the city said unto Elisha, no do I the man and the mad. People nature here na gala in common. Oh, ya can you go and be the video and was saying, Ni yakwa ne puchi too much. You got on puchi too much. Many people na got because so many things. Manifo he ga ma Amadu wa George. Ọnọdụ ọjọọ si n'aka mmadụ ndị ajọ mmadụ na ọnọdụ ọjọọ si n'aka ndị ajọ mmụọ ihe ka a na-asị nọ ka anyị rapụ ya n'otu Chineke si chọọ ya. Now itinye gobere mmiri na mmiri, take honey, mmanụ aṅụ, read 1 Samuel chapter 14 verse 27 and verse 29. Bible says na Samuel amaro mgbe butere iyi na-enye nsogbu na amube ya, maybe amube ya, no not Samuel, Jonathan amaro mgbe butere iyi, ọnụ ya butere iyi mana amaro mgbe butere iyi, mana mgbe ọ chọpụtara na ihe adịrọ mma, how can you calculate when the new moon will appear? Maybe you are just joining us. Calculate the new moon every 28-29 days. On one for gap talele. Ne makodi magi. Tagi onye nkegi funanya. Welo link video ano send dele na WhatsApp. Ko solu meya.
O chodebe pastor, chodebe dibia, chodebe zenwany, chodebe ndị prophet na ndị prophetess. Jedebe ha ego tala afọ pata. Okay. We will that honey. First Samuel chapter 14, verse 27 and 29. Or see, na Jonathan amaro mgbe butere iyi. Mana no wolu mkpanaka o ji n'aka tinye na ime afele mmanụ aṅụ. Go and read your Bible, you see it there. Were tinye n'ọnụ ya. Bible say his countenance changed. Udidi irie wee gbanwee. Igbo Bible say no anya ya wee nwue. That's obido fuba light. Somebody now know na bania because share around this broadcast, because I am giving you this prophecy that between now and the next new moon, you will begin to see light, and everything about darkness will disappear from your life and your family. Every power of darkness will disappear from your life and your family. You will begin to see light. If you begin to see light in your marriage, light in your business, light in your academics, light in every area of your life. In the name of Jesus. Now, the honey. Now, still on the honey, the translation that says, Nambe Jonathan lachalo the honey. Jonathan lachalo mananga mbotire n'ọnụ ya, that his countenance changed. Because old scholars na drop Bible passages in there na comment section. No when the network ha na-enye nsogbu ha da no ihe anyị na-ekwu. They are still asking about the Bible passages I've mentioned. Please keep on dropping it for them. Or see his countenance changed. Can countenance mmadụ change? Okay, now. This is my countenance. Udidi iru gị bụ nya bụ your countenance. Go and ask your dictionary. This is your countenance. For your countenance to change, maybe ihe ọjọọ na-eme na ndụ gị na-eme anya n'iru. Go to the mirror. Jena miro iwe na begi. Na-ene miro ga anya kwue ihe ọjọọ. Ifuka iru m dị. Ọ bụ na ife ọma bido mebe na ndụ gị, mgbe na ya na miro kwue ife ọma. Did you see the changes? Ife ọjọọ, ife ọma. Onye bụ na countenance gị ga-echenji a na-ekwu bụ na ihe ọjọọ ga-akwụsị ime na ndụ gị, ihe ọma ga-ebido mebe na ndụ gị. All right. Ka anyị gaa ọsịsọ maka oge m agwụla na ebe a, bụrụkwa na oge m agwụla n'ụwa, na oge m agwụla na program a. Now the last thing, okay, mgbe ị lachalụ mmanụ aṅụ ahụ, ibidozi asaba arụ. Gee ntị ọfụma. Mgbe ị lachalụ mmanụ aṅụ, after taking the honey, ibidozi asaba arụ. Why the honey on your mouth? Ka ị na-enwe the test. Ofu onye Nnewi si n'ife ya ji yipụ akwụkwọ ụkwụ ya zodo ụkwụ na aja anị bụ ka aja anị na-enweta the sensor. Ịlacha the honey, ị ga na-enweta the sensor. Mgbe ahụ mmanụ aṅụ na-atọ gị n'ọnụ, mmanụ aṅụ ahụ na-atọ gị n'ọnụ, mgbe mmanụ aṅụ ahụ na-atọ gị n'ọnụ, you open your mouth and begin to pass a decree. In the name of Jesus Christ, dịka m na-asa arụ a n'abalị a maọbụ n'ụtụtụ a, ọnọdụ ọjọọ niile dị na ndụ m ana m asachapụ ya n'aha Jesus. Open your mouth and pass a decree. Now, from today, from today, now Jesus, I don't know if you are getting it. Don't close your mouth when taking your bath. Because you shall go the broadcast because don't close your mouth when taking your bath. Be speaking. Na Bible there is power in spoken word. If they use honey, fine. There is no power in the honey, but in the spoken word. If they use salt, there is no power in the salt, but in what you say. If they use anointing oil, there is no power in that anointing oil, but in your spoken word, according to the Bible.
Ndị church ya ele ihe nso na-anata ndị mmadụ ego. All right. Mgbe na-asa arụ gị na-ekwubiri onwe gị okwu, ihe dị otu a ka m achọrọzi na ndụ m, ọ gaghị emezi na ndụ m ọzọ, in the name of Jesus. Ana m asachapụ ya taa, ọ gaghị abụọ n'ọdụ m again. It will never be my portion again, in the name of Jesus. I wash it off today, in the mighty name of Jesus. Ikpechesi ekpere a, ị na-ekpekwa ekpere, ị na-ewepụ ihe ị na-achọrọ, ị na-etinye ihe ị chọrọ, ị na-ekwu ihe ị na-achọrọ ka ọ pụọ na ndụ gị, ị na-ekwu ihe ị chọrọ ka ọ mebe na ndụ gị. Now, lastly, mgbe ị sachara arụpụta, iwe weta anointing oil. Ịsachaga arụpụta, iwe weta anointing oil. We bido na anointing your forehead. You anoint your forehead. As you anoint your forehead, you speak in accordance to Isaiah chapter 10 verse 27. Na-egekwa ntị, ihe ọbụla m na-agwa gị, ana m enye gị biblical backup ya. Again, ihe ọbụla m na-agwa gị, ana m enye gị biblical backup ya. Isaiah chapter 10 verse 27. You'll be anointing your forehead and you'll be speaking. Every satanic yoke in my life be broken. Because the Bible says, on that day, every burden shall be lifted off your shoulder and every yoke shall be broken because of the anointing. You anoint your head and begin to speak. Every satanic yoke in my life be broken now. Obunkesi bennem be broken. Obunkesi bennam be broken. Yoke be broken. Anoint your forehead. Keep on anointing your forehead and keep on praying at least for 20-30 minutes. It's a very big, important assignment. Imechazie na abanita mobo n'ụzọ ụtụtụ. Ide na imere na midnight ama ọ imere n'ụzọ ụtụtụ. Ịpụtazia n'ụtụtụ echi, make sure na ịda ashịrị somebody ego. Ọ na ịda ashịrị somebody ife. Ị ga-enweli onye ka mma, bless somebody you are better than. Ọ ga-enweli onye ka mma, ị ga-afụlili that morning. Dash ya ego, ma ọ bụ onye ayịyọ ma ọ bụrụ onye ayịyọ. You can dash somebody 100 naira or dị happy. Ọ bụrụgodu nwatakịrị. You can dash somebody 100 naira or dị very happy. You can dash somebody 500 naira or man n'ihe n'otu onwe ya naanị. Ị mara otu o si dịrị ya. Make sure na ị nyere onye ka mma ihe. Mee ya otu a for 4 days. Every first day of the new moon. Ị mee ya that day, the next day, 4 days. Jude Chukwu pụtaba hapụ ndị a. Igbo na onye ahụ ị na-reply ije nene ndụ ya kịta, ọnọdụ ya dịrọ mma, ọnọdụ family ya dịrọ mma. Ọ ka na-emekwa fasting and prayer, yet ọnọdụ ya dịrọ mma, ọnọdụ family ya dịrọ mma. And o nwere ihe ọ ga-eme ka ọnọdụ ya wee dị mma. Ọ mmadụ ụwa George, onye ka nji si na ife akwa na-ekpuchi erika. Now, having taught you this, do it n'ọnwa ọfụ nka, mee n'ọnwa ọfụ nka na-abịakwa. Make sure you share this broadcast. Ọ bụ na onwe ihe ndị ọzọ ịchọ ka anyị nyere gị aka mee, dere m na message na WhatsApp. Biko ndị dere message na WhatsApp, ma reply by message ha, iwe ga-adị n'ọkụ na messages dị too many. Ndị dere message na WhatsApp ma reply by messages dị too many. Abụrụ m gini robot, abụrụ robot ga reply message is now so but you get just do me a hi after this broadcast. If you have your message on my WhatsApp and it is not yet replied, do me a hi after this broadcast. I will definitely reply you. I will never demand any money from you. In case anybody is telling you to bring money that he is working for Ephraim Ononye, I will never demand any money from you. For 27 years in Lugololwa, I have never demanded any money from anybody. But I have testimonies. And I know your own testimony is coming. And no demon, no power of darkness, no principality will be able to stop it. In the name of Jesus Christ. Amen. Thank you for being here. Thank you for sharing our broadcast. Our WhatsApp number is here. Please don't call. No calls. Only WhatsApp messages. No calls, please. No calls, please. Only WhatsApp messages. God bless you and give you the grace
to achieve many things. This year, before the end of this year, you will be a man or a woman that will be telling people what God has done in your life and in your family. Oge me kandi ne kwere kwekwenye, oge me kandi kwere kwekwesi ike. Ka Chineke gozie gị, gozie business gị, gozie ezinụlọ gị, gozie gị n'ọmụmụ. Ka ịdị ka isi akụ n'akụkụ mmiri nke na-amị mkpụrụ na mgbe ya, akwụkwọ gị agaghị akpọnwụ akpọnwụ, ka ihe na-eme na-agara gị nke ọma, ka amara Chineke bara gị ụba. Aha m bụ Ephraim Ononye. Daalụ maka isonye na this broadcast. Biko, make sure you share the broadcast and God bless you.